ama m dịka iso m je gbaa egwu a dị gbara ya ọfụma ọgwụ ihe egwu a mere na ndụ gị ọgwụ ihe ghọtara n'egwu a ana m asị ka Chineke gozie ụmụnne anyị ndị kụpụtara egwu a Samson ya na Chioma Jizọs gozikwa anyị ndị so wee gbaa ya wee egwu n'aha Jizọs amen. Ya bụ ugbu a ka ị na-agba ihe onyonyo gị anyị nọ n'oge amara n'isi mbido TV nke bụ nwanne unu nwoke na-ewetara MC The Baptist. Anyị nọ na-atụgharị isiokwu dị oke mkpa n'ụbọchị nke taa nke bụ mgbaghara. Ịsụgharịa ya isi ọ bụrụ forgiveness. Ya ka anyị nọ na-atụgharị anyị na-ekwu ihe mgbaghara ga-eme na ndụ gị gị gbaghara mmadụ ibe gị na mmadụ ibe gị gbagharakwa gị. Dịka na ezinụlọ ị bụrụ onye nna nwa gị ewee mejọọ gị, gịnị ka ị ga-eme? Ọwụ ịkpọ nwa gị ahụ ọ bụghị ịbịa kụọ ya ka na-akụ akpa aja. O nwere ka ihe esi kụpụ ya ndụ n'ahụ kụbazie ya ọnwụ n'ime onwezigo nwa nwere. Mana ya wụ na ịkpọta ya si ya nna m nwa m ihe a ị mere adịghị mma mana aga m agbaghara gị, emekwara ya mbọchị ọzọ ozuru nwa ahụ nwere isi ekwu ọnwụ ọ ya ama na iwe ezigbo nna. Ọ nwere nke mere na agbata obi ebe m bi tupu a na-ama ihe a na-eme dị nwaanyị ahụ o nweghị ike mekọta mgbaghara gị, aga m agbaghara gị agbaghara ihe anyị mere m nwa m gị ga-eme gị ya ndị hewu enweghị mgbaghara n'ime obi, enweghị mgbaghara n'ime obi ihe ọ ga-ebute. Ma ya nwụ na inwe mmụọ mgbaghara nwee mme mgbaghara mmadụ mma aga aka ntị zawa m penye oge biko ma ọ nwere ajụ na-abụgoju m anya. Ị nwere ike ịgbaghara mmadụ na ya oge biko? Ị nwere ike ịgbaghara mmadụ ya abịaghị oge biko? Ị ga-asịkwa MC The Baptist eburu bata mmụọ ga-asị gị mmụọ n'ebe a ọ nwere ndị na-adị emejọ m ma na-eche mgbe ha ga-ayọ m biko mewe gbaghara ha wee lewe anya wee sị dịka mụ nwa bụ nwa Chineke ṅụju mmiri ara afọ n'ọkọnwụ nka m na-eme o nwere ike onye agaghị amarị na o mejọrọ gị sef ị na-ebe a na-ere na-anwụ onye anyịgbu gị ma onye agaghị amara ngwe ihe ibu n'obi na anyịgbu gị. Gbaghara onye ahụ ya bekọnye gị biko esi ya na-agbagharago m gị ere tupu ị na-abịaghị m biko ọsị onye akwa mmadụ n'ime mmadụ. Gịnị bụ ụsa ihe a m jụrụ gị? Ị nwere ike ịgbaghara mmadụ ma ọ bịa ihe ọgụ biko. O nwere ike mmadụ emejọ gị gụnwa gị anaghị onye ahụ biko nna biko gbaghara m n'ihi na ị mejọrọ m. Ihe m kwuru itekwuchukwu onye ahụ sị ya Mr. biko gbaghara m n'ihi na ị mejọrọ m. Ọ ga-agbagwoju ya anya osi na onye a mụọ mejọrọ ya ọ bịa asịkwa m mgbaghara ya. Ọ gbagwosi iji agbaghara m n'ihi na m mejọrọ ya. Ọ ga-emezi onye ahụ onye enwe ntụgharị uche ya gwa onye ekwensu ji na-arụ ọrụ ekwensu ya na-ji arụ ọrụ gasị na ịdala nke ahụ maka na ihe ha na-ekwu maka mgbaghara o nwere ọtụtụ uru ị ga-erite n'ime ya. Nke mbụ, mgbaghara ga-eme gị ị bụrụ onye nwere mmekọrịta n'ebe Chineke nọ. Mgbaghara ga-eme gị ị bụrụ onye nwere ezigbo agbata obi gị na ndị agbata obi gị adịghị n'udo maka ị na-eme gị ị na-agbaghara. Mgbaghara ga-eme gị ị bụrụ onye nwere ego dịka nwa afọ Igbo anyị adịghị Chineke na ego egwu ụzọ ihe abụọ a Chineke na ego anyị ejighị ya egwu. Nwa afọ Igbo nwere Chineke nwee ego onwe ihe kọrọ ya ọ ya alụ nwaanyị nwere ezigbo akparamagwa ma ị nwee Chineke nwee ego. Ebe ị na-eme mgbaghara nsọ ọ ga-eme gịnị? Ọ ga-eme gị inwe ego. Nke a bụ nke atọ. Nke anọ tupu gbaa akpọ nke anọ ọ ga-amasị m
ka anyị gagbara obere egwu. Anyị gagbara egwu dịka anyị na-aga igba egwu a chetakwa mgbe anyị chighara ka esi gwa m na makpọbagwe nke anọ dịka ị na-agba egwu a na-eche ihe m ga-ekwu na nke anọ ma anyị chi ya, esikwa na ịgba egwu pụọ sokwe m wee bata soro m ka anyị gbagharịa ofere egwu nke otu nwa afọ Igbo gụpụtara. Egwu a aha efere egwu a ka a na-akpọ aka. Onye kụpụtara ya ọgwụ ofu afọ Igbo ka anyị na-agba egwu a. Ị ga-achọpụta onye kụpụtara egwu a. Aga m agwa gị nke a, ị ga-eji anya gị jiri uche gị chọpụta onye kụrụ egwu a. Soro m ka anyị ga-gbaa na ya. Aka ya, aka Jehova na-eme mma, ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ, isi ike ndụ ka na-adịghị ya tata. Aka ya, aka Jehova na-eme mma, aka ya, aka Jehova na-eme mma, ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ, isi ike ndụ ka na-adịghị ya tata. Aka ya, aka Jehova na-eme mma. na-eme mma ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ isi iyi nke ndụ ka na-adịghị ata ata aka ya aka Jehova na-eme